nkume ama ikpe nri dịka otu omenala arụsị wee dịrị. So ma Eze Agwu na Ọkpara Agwu emeghị observe the custom and tradition nwunye a na-akpọ Izu Eze Agwu na Ọkpara Agwu, arụ general agaghị follow the procedure. So agọdị anyị eme na metacha ya ebe a na-alaghachi na back to ụlọ nta ndị otu. Thank you, my dear viewers. Eze Agwu Arochukwu, Maman. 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 Maman! Yeah! Maman! Yeah! Maman! Yeah! I don't know about those Okoro na Agwe Nobia. Number one, the Ichira, all the Dani, na Golani, and ya Arochukwu, whatever I want to chop over that. I imagine where wisdom of kingdom. Nanya Aro. Always I will recharge you. Ibo mi serie. Ibo mi serie ba. Okay, na cherie. I got in your one thing. What do I know? I have done it. You have to complain back. I told him over. Cardinal, I have very bad mission on the night. We have Eze Agwu the neighbor, and I go for him. I have a love from Roma. The way the man down Maransu. The Homan at the man that go to Nando, the joke and no go without working in the Maransu. I live in the Nanu, the Table in Anna. I have a down to Roma, and I have a papa. And I got this one in Homa. When you want to see Homa Madinaro, because each have proposal. I have also a kiss. Why you kill the quite known the plan for the final. You don't believe you are so high. Oh, for them. And I thought the Nasa, I thought the Naga, why your car with the legend. How am I with your Waranaro? Then I knew Rani. How am I with his city? Can I go back? I put one in a good house. Oh, for what can you do? Kawanoti, my uncle. My uncle. My son, I must go in the town. Can't you have a city over there? Oh, because Papa Tarani had me. Oh, then I go up because Papa Tarani had me. Oh, my Tarani money can't have a
ndị na-enwe ndị na-enyewo ọfọ ka awụ mmanya mmiri na ụlọ dị ọkụ na ndụ anyị na-agba dịka ya chọrọ na ụlọ dị ọkụ na arụ ya dịka ya chọrọ lekwa oge anyị a meziere anyị wepụtara anyị ezemachi oge a wepụtara anyị ezemachi Arochukwu a enweghị nwata biko onye ji ọbụla ji ihe nwata ozu aka ọtọ aka nwere ya nwee ihe ya were ihe ya nwee ihe nwata toruru ahụhụ ụsa ndị na-enwekwana ndị na-enyewo mma mmadụ ka wụ ndị oheela anyị bịara ka ihe enyi ndị ihe nara ndị enyi ihe nara ndị ebe a nwanne ya nwoke osi ebe a ka ọbara ya tara n'anya onye si na omenala amadị onye ọnwa amadị omenala mebi onye ọbụla si na ọmadị biko anyị na-ekwukwa mozu ka na-ekwuo ego akwụkwọ mmanụ Bye, man.